Ngalezian. Nani for na follow. If you na and onya o Yahoo boy. Na na fie. Agbange. Ikuzuku. Ewo. Happy makanala. It means Mokatuku Tuku just was yam. If you don't want nota. What would you find not to Imana? What to go Bella Tuku fan maze go wine. You know, good use wine, what I can when you cape and nato. To God. Mokatuku. Kine to Lunya in Rumine to Unya, to see Unya Gana and Jetes. What? I saw him get a test. I take it. I can't to Spanish. I can see Mokatuku. What I want to know, one year, one to God. What of Arutu? Mokatuku on goes town council. August in a trust from Unya. I won't trust you. I don't know my trust and on a wine, Waka. If you need to one or the Anna, man, I won't go on and find easy bar. Or my case about what I general. I'm not a tender wine. No, you tell no, the Muma, or Bruce Baba, would do wine when one. The belly a shop, ever no, been in a dim while. Kayunya in a for a little woman, 1 hour. Maybe si go no ino ta no marita wan etu isi ekwu ino to marita wan mepeli abia palo ino ta no wan ikwocha na aka tiela okuko aka ino ta wan welu ya mesara aka kiki ye si ahụta wan mepeli abia palo ọ na ele mmanya ịma na ụmụ nwoke ọ dịkwa ka mmeje o mmejekwa tere kwantị ọ bụrụ nke ni nweta mmadụ ebe a nka chukwu onye ahụ gozu nsi gị na nwunye gị wa ashawo onwai once mepeli Bia palo, asawo ko uzi. Trust me. Ina was nwunye ma asawo. Trust me, okwa mepe. Mu te ebe nwunye nno mu eme ya alu. Ngalezian. Nani for na efolo. Na ilia. Ifonya na and onya o Yahoo boy. Na na fie. Agbange. Ikuzuku. Ewo. Happy makanala. Ngane. Kaya na makuru ma eyi nwunye mba ọ bụrụ eziokwu ka m kwuru. Ebule eziokwu. You need the ogwu anya. Nenu ko na emetu ya aka n'ụga, nenu ko na emetu ya aka n'ụga. Nenu. Ife ahụ ọmụazị Yahoo a ghọta. O nwere ike ọ bụrụ na ọ bịa gị ya ka ịghọtago kwụsịzie ike ọ pet wezi anya na ọrụ ụmụakana ụmụ nwaanyị. Nya customer service. Ọ chọrọ na dị ma customers are always right. Ọkwa ihe anyị na-ezuzu. Customers are always right. Ịmalụgo nwere ike ọ bụrụ na ọzụ gị ebe 15 crate ma ọ bụ fana bụ na-emezi ntakọrịta. Okay ka ọ na-ebuku mmanya. Ọ na-ebuku mmanya. Ịghọtago ebe nna eje bụ ewu. Are you playing? Negodu ka ọ na-emetụ ya aka ngwa. Watchzie na ọ mere ya ife ọ gosi ya n'ife. Amapụzina na ifu amapụzi maka chukwu nwa mana ihe na-agwa ya nweta mmadụ ebe nwunye nọ ihe egwu ọnya egwugodo ọnya nwere ife ọnya na-eme onwe ife ọ na-eme na onye anya na ụga onye ahụ ezigbote onye Yahoo negodo efe oyi ikote nwude efe nekwe ka ọ na-edemonstrate ya na ife ya ọ gwara ya anụ m ka ọ mere na nke gosi nke gị na nke gị na-ada na nke nye nwafụ ọtọ nke bụkwa n'eziokwu na iru ọnya ị na-amara ọnya Fabụ ọgụ ya aka na dị nwunye ọkwa gị mepere ya bịa palọ onye efuru ebe a na-ezi eze n'obosi ya igwe ndị agboro n'obosi ndị nticha nwunye gị sef ibi na onwe ike ịgbagbu isef kuchie nwunye ya ọkwa gị mepere ya bịa palọ ikotego ọzọ aka mma afụ mba ọ ife aka mụwa ya afụ ọ na-akazi mma m jee tụọrọ ya ọgụ jee akwụ gị n'azụ isi na onye ọna inweta wutu nwunye ya pịa anya ọpaka ọkpụ pịa ya ha dịtu jee ka ụmụazị obosi apịtọrọ ya gị jebe akwụ gị n'azụ akwụ gị n'azụ jebe am solidly behind you ahụrụ ọkụ n'azụ gị nwanyị ọpakọt mụnwa esi n'azụ pịa ya arụtu na-eje na akwụ gị n'azụ na-eje na nkwụ gị n'azụ na-eje na nkwụ gị n'azụ ene na n'azụ onye o jide egbe iyi red mgbada aba na-efe red onye yi efe red mgbada abịa arụ jebe na nkwụ gị n'azụ ọ red iyi ka yi jebe na-eje na akwụ gị n'azụ ene na n'azụ bịa